Ahaneze Ndioma Ekenekwamo. Welcome back to my channel. Good morning, good afternoon, good evening, wherever you're watching from. Okay, today we'll be looking at Omenaala Igbo culture and tradition. We all know that before colonization, tupu ndị ọcha abịa n'ala Igbo, ndị Igbo bụ ndị a mara nke ọma na-ejidesi omenala ha aka ike. N'agbanyeghị na ugbu a ndị Igbo ka na-ejidesi omenala ha ike, kama ọ dịghịzi otu ọ dị n'oge gboo, ọ dịghịzi otu ọ dị na mbụ. Culture, omenala dịka anyị ma bụ ụzọ obibi ndụ ndị, people's way of life, ụzọ obibi ndụ ndị. Ọ bụ omenala bụ ihe na-egosi ndịiche ndị na ndị. Ọ bụ omenala bụ ihe na-egosipụta na ndị a na ndị a abụghị ofu. Culture shows the differences between two tribes. It shows the differences between two people. Even n'ala Igbo ọmụmaatụ, for instance, anyị mara ndị Igbo dịka ndị na-eyi isi agụ, nke bụ na ọ bụrụ na ihu onye yi akwa isi agụ ebe ọbụla, ọsọ ya bụrụ n'obodo ndị ọcha maọbụ n'obodo ndị ofe mmanụ maọbụ anywhere at all in the world, you already know that yes, this person is an Igbo person. Once you see someone that is putting on isiago clothes, ịmara na onye ahụ gịnị, onye Igbo. Although in some situations someone might just decide to wear it, but when you see that person, you must know that that person is either an Igbo person or is supporting Igbo culture. Omenala anyị na-ele anya ahụ dị ụzọ dị iche iche. Igbo people, they have so many cultures. Ha nwere omenala dị iche iche yiri nne, riri nne. Igbo people, they have diverse cultures, different culture, numerous cultures, omenala dị iche iche nke ha kwenyere. Anyị ga-eleba anya n'ime ha n'otu n'otu. Omenala mbụ anyị na-eleba anya bụ ịgọ ọfọ. Ịgọ ọfọ. Anyị maara nke ọma that Igbo people bụ ndị na-ejidesi ọfọ n'ogwu ha ike. They don't joke with it. Ha na-ejidesi ya ike. Mgbe ọbụla ị hụrụ onye Igbo, ị ga-ama na onye Igbo, like, you will know that yes, this person is an Igbo person, especially when it comes to this Igbo Ofonogu. Now, this Igbo Ofonogu is just like okperechi, ụzọ ha si ekpe ekpere. Igbo Ofo bụ ụzọ ndị Igbo na-esi ekpere mmadụ ibe ha ezi ekpere. That is for Igbo Ofonogu. Omenala ọzọ ndị Igbo maara nke ha na-ejidesi ike bụ egwu. Ị hụrụ egwu? Ndị Igbo ejighị ya egwu, ma nke a na-agụ n'ọnụ ma nke a na-agba agba. Ndị Igbo anaghị eji egwuregwu. Mgbe ọbụla onye Igbo nụrụ ebe a na-akụ egwu, ebe eji ịgba na-agba egwu na-akụ egwu, o nwere aṅụrị na-esi n'ime ha apụta. Now, when you're talking about this dance, this Igbo egwu, it is being used in celebrating different ceremonies, occasions, events. Ndị Igbo na-eji Igbo egwu eme mmemme dị iche iche, emume dị iche iche, ma ọ bụ ịlụ nwanyị, iri ji ọhụrụ, ịwa akwa, dịgeze. Ha na-eji egwu egosipụta, ha na-eji ịgba akụ egwu ahụ. You get? Omenala ọzọ anyị maara nke ọma nke ndị Igbo na-eji akpọ ihe bụ ịlụ nwanyị. Ọ bụ eziokwu na ọ bụrụ na ị bịa n'ala Igbo, from different localities, villages, obodo ọbụla n'ala Igbo nwere otu ha esi alụ nwanyị ha. Ọmụmaatụ, ọ bụrụ na ị bịa na Mbaise, ọ bụ ala Igbo, otu ha si anụ nwanyị ha dị iche n'otu ndị Ọhafịa na Abia steeti si anụ nwanyị. Ọ dịkwa iche n'otu ndị Anambra si anụ nwanyị. Ihe ndị a bụ ịlụ nwanyị. Kama ihe m na-akọwa ndịiche ndị a bụ na otu ihe ndị a na mgbe a na ihe ịlụ nwanyị ha
anaghị abụcha otu ihe ndị ebe a na-ana, mana otu ihe jikọtara ndị niile ọnụ bụ na enwere ihe a na-akpọ ụgwọ isi nwanyị. Ọsọ ya ndị a na-eji ede ọkụkọ, ọsọ ya ndị a na ụgbọelu, ụgbọala, ụgbọ mmiri, ọsọ ya ndị a na mbe na mma. Enwere ofu ihe ga-ejikọta ha niile ọnụ, ọ bụ ihe ahụ ka a na-akpọ ụgwọ isi nwanyị. Ndị Igbo anaghị alụ nwanyị ma enweghị ihe a kpọrọ ụgwọ isi. Ọ bụ ụgwọ isi nwanyị ahụ bụ ihe isekpu ntị wetere omenala ịlụ nwanyị. N'obodo ụfọdụ, ha na-eme iru mgbede tupu alụọ nwanyị. Iru mgbede ahụ mmemme maọbụ ya ọ bụ mmemme a na-emere nwanyị tupu mgbe a na-abịa ekwughị isi ya. In this scenario, in this situation, n'obodo ụfọdụ nwaanyị anaghị apụta ezi, ọ naghị echu mmiri, ọ naghị arụ ọrụ ike. Ihe ọ na-eme bụ ịnọ n'ime ụlọ, ihe ọbụla ọ chọrọ emere ya. The purpose of this bụ ka akpụkpọ ahụ ya dị fresh, ka akpụkpọ ahụ ya dị mma tupu ndị di ya abịa, ka akpụkpọ ahụ ya hapụ ịdị ka nke m tupu ndị di ya abịa. That is the end of this iru mgbede. Anyị mara nke ọma na iru mgbede a, it is a culture, Igbo people culture, mana ọ bụghị obodo niile nọ n'ala Igbo na-eme ya tupu alụmalụ ahịa.